Anyị abịakwa ọzọ maka akụkọ Ikem Na Osimmiri Naija agba nke 4. Nwoye so nwoke ahụ laa n'ụlọ ya mgbe ahịa zụchara ụbọchị ahụ. Nwoke ahụ kpọgara Nwoye na nke enyi ya nwoke bụ Ndụka ịma ma o nwee enyemaka Ndụka ga-enye Nwoye itinye n'ọrụ. Ndụka bụ onye isi ndị na-atụ aja na mmiri Naija. Okwu ya dị ikwe ekwu okwu. Ọ bụ nwa otu Ọnịcha. Ihe eji marakwa ya bụ nwa otu. Na ihe a na-etukarị ya bụ eke nwe mmiri n'ihi na ọ bụ ihe o kwuru ka ha ga-eme. Ịgbagha okwu ya nsogbu adị. Ọ bụ ya mere eji asị ị ga-ekwerịrị n'ihe otu kwuru. Ndụka tinyere Nwoye n'ọrụ ndị na-atụ aja atụba n'ime ụgbọala na-ebu aja. O teghị aka ndị gọọmenti kpọrọ ndị ọcha ga-edozi elu briji n'ihi mgbari a gbariri ya mgbe a na-alụ ọgụ Biafra. Nwoye tinyere isi ịma ma ga-enye ya ọrụ. Ihuọma kpọrọ ya o soro na ndị nwere isi ọma iso ndị ọcha ahụ arụ ọrụ. Nwoye arụteghị aka ọsọ wepụọ ya n'ụkwụ. Ọ bụ eziokwu na ọ na-enweta ego ma ọ sịrị na ndụ adịghị abụọ maka na adịghị agba ihe a na-agba na ntị n'anya. Mmiri malitere riwe ndị na-arụ ọrụ nke na mmadụ ga-anọkata danye n'ime mmiri ka mkpụrụ okwute. Ihe ị ga-anụ tọm, ị gaghị ahụkwa onye ahụ anya ọzọ. Gị na mmadụ nwere ike na-akpa nkata obere oge ị gaghịzi anụ olu onye ahụ. Ị chọọ ya ị gaghị ahụ ya. Onye ọrụ ibe gị ka ị ga-eweta ihe nye tupu ị napụta omie mmiri. Naanị ihe ị ga-ahụ bụ ka mmiri na-agba okirikiri na-agbasa. Mgbe ahụ ị mara na o riela ihe gụrụ ya. Ndị ọrụ malitere ifu n'ike n'ike. Onye ị hụrụ n'ụtụtụ tupu agbasa ọrụ ọgha akụkọ. Ebidoro mawa imi n'ala ịmata etu mmiri siri baa n'opi ụgbọgbụrụ. O wee bụrụ na ihe butere ede jiri bee nwee n'ọnọdụ a bụ eke nwe mmiri. Nwoye ahụghị n'anya ma ka o si nụ akụkọ na eke nwe mmiri na-ewe iwe na-enye ya ihe ọ na-eri tupu gọọmenti amalite ịrụ briji ahụ. Ndị ọcha nọ n'isi ọrụ chere na ọ bụ akụkọ ifo ndị Afrịka n'ihi na ha eji ya akụkọ ifo ha kpọrọ ihe. Ha wee lelie akụkọ anya dịka elelere nwa ite. Ma mgbe ha jiri mata na o nwere ihe dị n'ala Igbo karịrị nwa bekee ka ọsọ jiri pụọ ha n'ụkwụ ịchọpụta ihe eke ahụ na-eri n'ihi ihe ọbụla nwere ihe ọ na-eri. Mgbe o jiri foo ha n'anya bụ mgbe ọ na-abụ ha rụchaa ọrụ la eke ahụ ewere nnukwu ọdụ ya mebisie ihe niile ha rụrụ. Ọdachi a mere ka onye ọcha nọ n'isi ọrụ ahụ jiri were ndụ ya chụọ aja. Akụkọ a kọrọ bụ na onye ọcha ahụ gakwuru eke nwe mmiri ịmata ihe ọ ga-eme ka obi jụọ ya oyi. Enweghị onye ma ihe ha kpara n'ihi na o nweghị onye so kpaa nkata ahụ. Naanị ihe a nụziri bụ na onye ọcha ahụ jiri ndụ ya chụọ aja site n'ikwere na ọ gbagbuchaa eke ahụ ya onwe ya nwụọ. Nke a mechara mee dịka esiri kọrọ Nwoye maka na ọ hụghị n'anya ma ihu ka o si dowe ọnụ akọrọ ya Ikem. Ọ dịka ọ n'ebe ahụ o mee ka onye ọcha gbagbusiri eke ahụ na-atọgba egbe. Ndị nna nna ya kọrọ ya aka ọ bụrụ ọnwụ. Ma tupu ọ nwụọ o zigara ezinụlọ ya ozi maka ọnwụ ya, zigakwara ha ọkpụrụkpụ ego ndị gọọmenti kwụrụ ya maka mbọ ya ịrụ briji. Ọrụ briji bidokwara gawa n'Ikem na Ikem mgbe eke a nwụsịrị. N'eziokwu akụkọ ahụ nwere ike ma akpata oyi mgbe ọ nụsịrị ya. Ihe mmụta nke mbụ, ọ dị mma ị na-enyere onye nọ na mkpa aka. Nke abụọ, echezola na ndụ bụ isi. Nke atọ, ejikwala maka ego nke ụwa tụfuo ndụ gị. Nke anọ, ụwa dị omimi n'ihi ya mara ebe ị na-aga na mgbe iji aga ya. Nke ise, naanị ọrụ anyị rụrụ ka a ga-eji na-echeta anyị ma anyị nwụọ. Akụkọ Ikem Na Osimmiri Naija nke taa agwụla. Sonye anyị oge ọzọ maka agba nke 5. Onye anyị hụrụ taa Olisa bi n'igwe ga-eme anyị ahụkwa ya echi. Ka emesịanụ.